Mwafi bondi jirenyi wechi ọzọ anya nabata kwunu n'oge Ugwumba nke ụbọchị tata anyị burukwa nabata na mmemme ahụ na-atọ anyị ihe nnu na-atọ nwa ewu weburu na n'ụbọchị tata na adọrọ na m dịka Dorothy dobiko ebe ọbụla ị nọ ọ bụrụ na ọ dị onye ga-akpọ n'ekwentị si ya na o ruo na mgbe ahụ ndị Igbo niile ji ezukọta maka na Ugwumba bụ Ugwumba ihe anyị na-agbakwanụ mbọ ime bụ ka asụsụ na omenala Igbo anyị ghara ịna ihe anyị na-agbakwanụ mbọ ime bụ na onye asịrị otoro gbagbuo ya ọ nọrọ otoro bịa gbagbuo ya na enwere etu ọ dị na ọka mma ka anyị bido kịta wee kwụwa ya bụ mmiri mgbe ọ ka dị n'obu ụkwụ Igbopu Igbo abụ nwanne nwoke Mike Onugbu wee bụrụ na ya bịakwa ọzọ n'ụbọchị tata iwetara unu nke anyị ji biri n'oge Ugwumba n'ụbọchị tata anyị ga-eme ihe gbasara ichi eze etu esi echi eze n'ala Igbo ebe anyị ga-aga bụ na Anambra steeti aha m bụ Uche Ogbuagụ Professor of Intonations Minister of Pidgin Double Prince PLC Uche ekwule ya ekwuo biko ọwụ na ị chọrọ ichenji channel cheregodi ka emechi Ugwumba maka na ime isie program a mma gị ọ dị ma ihe gbasara ichi eze n'ala Igbo enwere ọtụtụ obodo ọ ga-abụ iruo asị gị na a na-ebugharị a na-eme ya ihe dịka ntụnye aka etu esi ahọpụta onye isi ala na ndị gọvanọ na-achị steeti dị iche iche etu aka esi eme ya n'ọtụtụ obodo eruo ebe ahụ mgbe ụfọdụ achọọ iwepụta eze ọ na-ada tigbuo ozọgbuo gịnị wee bụrụ ihe butere ya maka na obodo ọbụla mpaghara ọbụla chọrọ ka ọ bụrụ na ọha nwa na-achị ọ bụ eziokwu na ndị Igbo anyị kwuru si na ada azụ ịzụ azụ mana ọ bụrụ na ị gaa n'ụfọdụ obodo ihe dịka obodo Nnewi anyị mana ndị Nnewi so na amagham obodo one na ala Igbo ka ha kpata ego ha nwere ndị ji ego mana n'agbanyeghị etu isi kpata ego enwe mmadụ makata ịbụ igwe Nnewi agụwa gị ma ọ bụrụ na isi gị na ya gbagbo ada azụ ya azụ ha ma onye oru maka na ọ dị na ezinụlọ ahụ ọ dị na agbụrụ ahụ ya bụ na Igbo anyị kwuru okwu si na nkụ dị na mba na-eghere mba nne ọ bụrụ na ụbọchị tata anyị ga-aga n'obodo Ezinifite bụ ndị mecha nara wee họpụta eze ha na-egbughiri mmadụ na-emeghe pụtagbuo ma ọ bụ nke a onye na-ekwu okwu ya bụ Igwe Samuel Obika
bụ igwe Ezeọha nke Igbo nke Ezinifite na Anambra steeti. Wee bụrụ na anyị na ha ga-anọdụ n'ụbọchị tata n'etu o si eme mmemme ichi eze na Ezinifite na Anambra steeti. Ngwa ka anyị ga-anọ ka anyị na ha nọrọ ya nọ. His Excellency, the Governor of Anambra State, Mr. Peter Obi Ogutenigbo, His Excellency, Ogutenigbo, my Governor, Mr. Peter Obi, His Excellency, the Executive Governor of Anambra State. Governor will also say then we'll continue. Governor. Okay. Thank you, sir. I believe by it an official stamp of government. You will come. I'm Mama Kia. I did a production equal. The man I'm Mama Kia. Never known what Jakunu, Robert Aikwe. Or believe government recognized then. Ndị ichie ndị nnukwu mmadụ na-ezi n'obere mmadụ kwado nne ka ọ bụrụ ezigbo igwe, kwado nne ka udo dị na Ezinifite, kwado nne ebe ọbụla obodo ọbụla udo dị ezigbo ibe ga na-abata n'ime. O nwere ndị ọ ga-eme ọdịmma, nwee ndị ọ ga-abụ ofe ekpuru eridi elu na-ekpe asịkata ọma na nwere igwe etu nọgide anụmanụ nwere igwe. Onye ọbụla respect the institution ndị ichie dị n'aka onwere ibe ọzọ anyị jere ime ebe a na-abụrụ isi unu. Congrats! Okwu nwere gwa fanọ na Fanaya na ife na-eme na Anambra na Gulf ma ife na-eme na South East na Gulf ma ifukwuru kịta anụ na fedo onye ọbụla na anyị na-agwa onye ọbụla nke izi bụ ịgba mbọ na-ekpe ekpere for Nigeria, na-ekpe ekpere for South East, kamakwa arụfụ nwa m ndị nwe ife na-emegasị n'ebe dị n'iche iche. Onye na-eme n'ebe ọ nọ na-echeta South East ndị etinye ụfọdụ n'ife ndị ọ na-eme n'ebe a ka ebe a wee na-adịwanye mma. Akụrụ ụlọ ọnwụrọ efughị ekete ebe a fe na Ezinifite kete ịta ga-esi fe n'obodo niile ije ịta atọ obodo a na-agba ọfala obodo a na-eme ife nne lụrụ ili ife o gosiri na ana Igbo ana ụmụ ife nne na-anụkwa unu nwa ndị nọ n'ilo unu abụgo na ọ tịrị etu a atọlụgo eketa.
ihe o ji tọkarịcha mbụ na mgbe m ji ebi obodo a nna amụọ na-anwụ ọ nke a bụ nke ikpeazụ wee dere ndụ eme ọmụọ ọrụ na-arụ ọrụ a rụgide ọrụ a eziri esikwa ka ha kpọrọ ya Chineke wee saịnụ ọrụ ha wee sị ha ọkwa otu nwa ka ọ bụ mana ngụrụ sị na ụnụ na-agba Chukwu lekwu nwa ha ọ bụ mma enyere ya onwe m ya na obi dị nke ọka egwuregwu ka o jebe akpọghị m anya onwe dị ka m siri kwete na o ji echi eze nwa mgbe a narị agwa anya ntị mba na ofu nwa ka ọ bụ ndị mmadụ na-ebi enye m idea na o nweghị ihe o ji eme ntị ya na-achọrọ m ụmụazị n'olu afọrọ ka ebukpuo ha m ala asị na mụ hapụ ya na o ji echi ya ọ bịaja aka nka na-arịọkwa Chineke ka ọ kara nka na nna ya ume nzekwe kara ana m ekpe ka Chineke nye ya ogologo ndụ ka Chukwu nye ya ogologo ndụ nye amamife o nyere Solomon ka o were na-achịkọ ọha na-aga ọ bụrụ ụzọ chịba ngwurube nna ya ochi ọzọ zaa ọkpara nwaanọ n'obi wee bịazie agụkwa ya eze a wee na-akpọ ya eze ọra durukwu ekpere na ekpere ya bụ Chineke dube ndụ na ụmụazị kwesịrị ị na-afụ ụdị ihe dị etu a bụ nnọọ ha na-abịa nso ogwe ochie na-aka a na-atụghị ndị ntụ mgbe ụmụazị na-abịa nso ha mara etu esi eme mmemme omenala dị na wee nwee ike ị na-agụ ha agụọ mgbe oge ihe dị etu a ga-erute ha ndụmọdụ ị nwere inye ndị mmadụ ihe gbasara eze a maka na achịbụ na-adị aza eze azọ mana ugbu a adịzị ka n'azụ bido taruo echi ha azọ eze azọ nnọọ Chineke na-ememe eze ndị na onye oruru ihe ọ sọrọ ga-eme Chineke ga-atụli ya elu etu esiri tụle onye mụ na amụrụ taa ka ọ bụrụ eze na Ezinifite. Yes, anyị bịa dịka ndị Osume bịa dịka ndị nwa ha na-echi eze maka na onye na-echi echichi taa echibere igwe ọ bụ Ezinifite bụ nwa anyị ọnwa ada nna m anyị ka anyị ji wee bịa ka anyị nọrọ ebe a ka o mezuo n'anya anyị omenala Igbo ahụ kama na ndị Igbo bụ ndị na-akọpị ihe ndị ọzọ na-eme very fast so ya kọpụzi ya na-emiksi ya wute nke ndị Igbo dịka nke ndị Igbo anwụọla nke Igbo anwụbeghị onye chiri eze ma onye chiri ọzọ na Igbo gosi na ọnwa afọ ka ọgwụ maka ihe were aka ihe were ndị nwa ọzọ nye nwa aka ofe na nwa afọ zuru ezu ka a na-echi ọzọ ma ọ chie eze ndị ọbụla chọrọ ka ihe dịrị ha mma ha chie eze because na eze na-eweta ọganihu n'obodo. Anyị bịara ebe igwe anyị chibere okpu ọfụ anyị nwere okpu tobe anyị wee na-enye ekele ọ ikpe ga-achị anyị ka ọ bụ gọvanọ anyị bịakwara wee kwuo na ya hụ na obi dị anyị ụtọ anyị wee na-enye ekele wee na-asị na Chineke nye ndụ ogologo n'ime ezinụlọ nyekwa anyị nwa ndị ọ na-achị achị ndụ ogologo n'ime ezinụlọ anyị n'ihi na ihe ọ na-eme dị anyị mma ya ka anyị ji esi na ọnya ga-achị anyị ndị ndụmọdụ nwere ebu m na-enye ndị ọzọ ọbụla anaghị azọ eze azọ eze bụ onye oruru na ndị a na-eme ji ike eme ejighị ike eme bikọzi na ọha ka ị ga-achị na-achị anụ ọhịa Igbo kwenu kwezuonu na-ele n'Ugwumba Ugwumba ka anyị nọ ọwa ebe anyị nọ dị ihe a Ugwumba bụ Ugwumba.
Ugumba bugumba. Ihe na-eme n'ụbọchị taa bụ obodo anyị bụ Ezinifite. Anyị na-enwe aṅụrị n'ụzọ pụrụ iche maka mbuli elu nke Chukwu buliri obodo a, karịchasịa satifiketi nke gọvanọ Peter Obi nyere Igwe Ezeoha 2 bụ His Royal Majesty Igwe Samuel Anayo Obika the Ezeoha II of Ezinifite. Ya ka anyị na-agba aṅụrị ya taa were ekele Chineke n'ihe o mere n'ihi na ọ dị ofere. Kedu ihe eji hụrụ ya bụ Ezeoha? Ihe eji hụrụ Ezeoha bụ na obodo na-emekọ ihe n'ofu na-aga n'iru ofuma. Anyị na-emekọrịta ihe ọbụla anyị na-eme n'obodo ofu. Ya mere ihe ọbụla anyị ga-eme n'obodo a anyị ga-ekwekọrịta tupu emee. Ya bụ na obodo a kwekọrịtara na igwe ọbụla ga-achị obodo a na ọha ga-ezu kwuo na ọnya ga-achị. Adị onwe ndị ọgụrụ agụụ ka ha bụrụ igwe a mana ọha achọghị ka ha chịa ha, mana ugbu a ọha chọrọ ka ọ bụrụ mmụọ ga-eje ozi ya. Obi bụ nsọsọ aṅụrị n'ihi na ihe Chineke mere na-enye aṅụrị. Nkwa m na-ekwu Ezinifite bụ na aga m ejere ha ozi a n'ịtụ egwu Chineke na amamihe nke Chineke na nghọta nke Chineke. Nkwa m na-ekwe ha. Ọ bụrụ ka ha si ga-emere afọ 10 gara aga ya tụrụ anya na ị ga-anọ n'ọnọdụ a. Onwe onye na-anọ taa mara ihe ga-eme echi. Ọnya ka o ji kwesị ka mmadụ tụkwasị obi na Chukwu n'ihi na ọ na-ana echiche Chukwu bụ ihe na-abụ omume na ndụ mmadụ, ọ bụrụ ihe ziri ezi. Ụbọchị a mụrụ mmadụ ka Chukwu kwuru ihe ọ ga-abụ, ma gị onwe gị amụrụ amaghị ihe ị ga-abụ. So atụghị m anya na m ga-abụ eze n'ahọ 10 gara aga, mana ụbọchị taa Chukwu emego m eze. Mgbe a na-eru eru mgbe a na-atụ atụmatụ a, iwere olileanya na ọ bụ ihe ga-enwe isi. Kedu ọnọdụ ihe nji nwe olileanya bụ ihe ga-enwe isi bụ na anyị ekpere ekpere gbasara ya, Chineke kwuo na ọ ya aga. So eji m nkwado na okwukwe m nwere na ekpere wee na back up, Chineke wee mee everything wee gaa successful.
Pureblos Igwe Jenga. Omenala bụ omenala, ọdịnala bụ ọdịnala. Ịfụrụ na mgbe gọvanọ na-achị Anambra steeti rutere, ọ bụ eziokwu na ọ bụ ya bụ gọvanọ Peter Obi Okwute ndị Igbo nyere ya bụ nwa amadi akwụkwọ asambodo o ji na-achị mgbe ọbụla ọ sọkwara ya dịka anyị mana ọ dị n'ihe ndọrọ ndọrọ ọchịchị otete ụrọ o nwere ike isi ya pụọ mana ịfụrụ na mgbe o rutere ọ ga wee bucharịa kpọrịa isi ala wee si eze birikwa maka gịnị na oche eze bụ oche eze, ọ bụghị maka onye nọ n'ime ya kama uche ahụ a ga na-akwanyere ya ugwu. Ọ bụ eziokwu na a na-asị na Igbo enweghị eze mana anyị makwara na ndị Igbo ka nwere nsọpụrụ nye onye eze. Igbo bụ Igbo wee bụrụ na ọ bụ etu a ka anyị ji chọọ ịpịachi ọnọdụ a wee na-asị gị biko ndị eze ụnụ ndị obodo ụnụ họpụtara eze a na-eme ọfala a na-eme mmemme ọbụla kwesịrị na ndị Igbo kwesịrị ịma maka ya. Ọ bụrụ ha na ọ bụ ihe gbasara Igbo mara na Ugwumba kwesịrị ịnọ ebe ahụ. N'aha ndị ya nọnyere m ka m ji na-asị unu biko ọ ga-adị m n'izu ụka ọzọ. Ugwumba ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo.